akụkọ ụwa na njikọta mgbasa ozi ya gaziere gị nnọọ n'akụkọ ụwa nke ụtụtụ taa bụ Wednesday ma bụrụ abalị nke isii n'ime ọnwa Mee afọ 2026 na mbụ gere isiokwu gị ma akụkọ ị ga-anụ. INEC ekwupụtago na amalitego agba nke ikpeazụ nke ideba aha ndị ga-eso wee tụ vootu n'ala Naịjirịa dum. Gọọmenti etiti na-akpọ oku ka nyocha egburu ụmụafọ Naịjirịa na South Africa. Otu ndị nkịtị dịgasị iche bụ otu Civil Society Groups na Uganda na-akatọ amụma na-ama maka iguzobe iwu akpọrọ Protection of Sovereignty Bill mata na onye pụtakwa n'ilu ụbọchị Mọnde akwụsịgo na Anambra Steeti. Gọvanọ Chukwuma Soludo ewechietego n'uzo ka ịga n'anya n'ọnọdụ nke obodo nke akụnụba nakwa mmụta site na ebe ntụkwasị obi ọfọ n'udo tọrọ atọ Anambra Steeti a na-achịkwago ọzọ n'ụzọ nke aga n'iru. Sonye n'akụkọ ọma ọka akụkọ bụ Ifeọma Akife. Ụlọọrụ etiti na-achịkọba nhọpụta bụ ụlọọrụ Independent National Electoral Commission INEC ekwupụtago na amalitego n'ozuoke agba nke ikpeazụ nke ideba aha ndị ga-eso wee tụọ vootu n'ala anyị dum. Dịka ebe kọmishọn si wekwu ya bụ ideba aha malitere ụbọchị Mọnde bụ abalị 4 ọnwa Mee afọ 2026 ma ga-adịgidekwe chịkọta n'abalị 17 ọnwa Ọgọst afọ 2026 dịka ihe niile gbasara nchịkọta CVR bụ nke a ga-akapị ọnụ n'abalị 30 nke ọnwa Ọgọst afọ 2026. INEC mee ka amata na ya bụ atụmatụ bụ nke bụ maka ụmụafọ niile bụ ndị rugoro afọ 18 ma bụrụ ndị edebabeghị aha n'oge gara aga maka iso wee tụ vootu. Ya bụ ideba aha bụkwa nke metụtara ndị niile edebabugoro aha na-achọ ka esi n'ebe ha nọbụ wee zifegha ya bụ ebe ha ga-atụ vootu n'ebe ọzọ ma ọ bụ ndị tụfuru kaadị ha ma ọ bụ ndị permanent voter kaadị ha PVC ha mebiri emebi nakwa ịga detu ihe ndị ọzọ gbasara onwe ha. Kọmishọna kọwara na ebe ideba ha bụ nke ga-ewere ọnọdụ na ụlọọrụ INEC na steeti niile nakwa n'isi ụlọọrụ kansụl ime obodo dịgasị iche iche gburugburu ala Naịjirịa malite ụbọchị Mọnde ruo ụbọchị Fraịde malite n'oge ọ ga-akụ elekere 9 nke ụtụtụ ruo n'oge ọ ga-akụ elekere 3 nke ehihie ma ewezụga ụbọchị enwere ezumike ọha na eze. INEC dọrọ aka na ntị mee ka amata na ideba aha karịa otu ugbo maọbụ ideba aha ugboro ugboro bụ nke megidere iwu ma dụọ ndị tozuru etozu bụ ụmụafọ ọdụ ka ha gadeba aha n'oge iji wee zere ya bụ oke nkwụkọsị a na-enwebe n'oge izuụka nke ikpeazụ eji edeba aha ahụ. Ya bụ kọmishọn gwara ọha na eze ka ha banye n'usoro online pre-registration portal iji wee malite usoro a ga-eji wee chọpụta ebe kachasị wee dị ha nso ha ga-adịga wee deba aha. Ụfọdụ ndị bi n'Ọka akpọgo oku ka ama amụma dịgasị iche iche a ga-eji wee belata ajọ mmetụta nke usoro nzikọrịta ozi soshal midia na-enwe n'ebe ụmụafọ Naịjirịa nọ nakwa etu esi agbanwe akparamagwa iji wewechiatakwa ihe ga n'anya ya n'ozuoke na etu esi eme ihe na be anyị. N'oge ọ na-agwa ABS okwu, otu onye senior lecturer na ngalaba ọmụmụ mass communication mahadum Nnamdi Azikiwe dị n'Ọka, Dr. Henry Duru mere ka amata na usoro njikọ aka soshal midia dịgasị iche iche mere ka ihe niile gbasara nzikọrịta ozi dịwanye mfe site n'iwube njikọ dịgasị iche iche, ịkwado ndị mmadụ ka ha na-etinye aka n'iji ozi ọha na eze, ịlụ ọrụ obi ebere nakwa ịmụ nka dịgasị iche iche na-asị ka a gaba n'ebe dịgasị iche iche ebe a ga-aga wee mụọ nka dị otu ahụ. Ya bụ onye nkụzi kwararịrị mee ka amata na soshal midia ewetego mgbanwe na usoro obi ndụ dịgasị iche iche wee kwanitekwa etu ajọ ihe si amụbanye bụ nke a na-ekesa n'obodo ma bụrụkwana nke adịghị mma maka ya bụ mba ala anyị na-agba inwe obodo na-enwere ezi aganiru ma dịkwa mma na-arụpụta ọrụ nke ọma. N'akụkụ nke ya, otu onye ọrụ mgbasa ozi Maazị Alfred Ajayi mere ka amata na usoro nzikọrịta ozi soshal midia bụ nke wepụgara agwa ọma dịgasị iche iche eji wee mara ala Naịjirịa n'ime afọ ndị gara aga dịka ikwu eziokwu na ịgba mbọ. O mere ka amata na ọtụtụ ajọ mmepụ dịgasị iche iche bụ nke a na-ekesara ụmụafọ Naịjirịa site na usoro soshal midia dịgasị iche iche wee na-agwa ndị ntorobịa ka ha ga na-etinye aka n'ime mmepụ dịgasị iche iche na nke gbasara ihe a na-ahụta n'usoro online bụ nke abụghị eziokwu ma bụrụ nke na-aghasa ugwu na ịgba mbọ n'obodo.
gọọmenti etiti akpọgo ka emee nnyocha miri emi a ga-akwụba aka ọtọ wee mee gbasara ọnwụ ụmụafọ Naịjirịa abụọ nwụrụ na South Africa dịka ọ na-agba mbọ aka ọkụ itinye n'ọlụ ya bụ usoro ịdọ aka na ntị n'oge iji wee kwụsị ogbugbu a na-egbu ndị mmadụ nakwa mwakpo na mmaja na-amaja ndị mba ofesi nọ na South Africa. Onye okwupụta okwu nke ministri na-ahụ maka ihe na-eme na mba ofesi Maazị Kimiebi Imomotimi Ebiemfa mere ka amata nke a na Abuja n'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'oge enwechara nzukọ nọ n'ime ụlọ mee n'etiti ala Naịjirịa nakwa ndị nnọchite South Africa. Ya bụ nzukọ bụ nke were ọnọdụ n'etiti nnukwu onye odeakwụkwọ kpọtọrọkpọ ministri ala Naịjirịa na-ahụ maka ihe eme na mba ndị ọzọ bụ ambasadọ Dunoma Umar Ahmed nakwa onye jigodo ọkwa dịka onye nnọchite anya South Africa na ala Naịjirịa Lesole Machali nakwa ndị ọzọ gasị site n'etu esi wee kanye ya bụ nzukọ na ntụziaka nke minista na-ahụ maka ihe na-eme na mba ofesi ambasadọ Bianca Odumegwu Ojukwu. Ala Naịjirịa mere ka amata na ụmụafọ ya abụọ bụ ndị nwụrụ anwụ ndị aha ha bụ Nnaemeka Matthew Andrew Ekpeyang na Kelvin Chidebere Amaramiro bụ ndị ekwuru na ha nwụrụ n'oge ha nwetachara nnukwu mmerụ ahụ n'oge ha nọ n'aka ndị ọrụ ejensi nchekwa na South Africa. Gọọmenti mere ka amata na ebe ihe merenụ bụ nke butere nnọọ obi adịghị mma n'etiti ụmụafọ Naịjirịa ma bụrụ nke chọrọ ka emee ngwa ngwa mara ka a ga-esi wee kwuo onye kwuwara iji wee kwụsị akparamagwa dị otu a site n'aka ndị ọchịchị South Africa. Otu ndị nnọrọ onwe dịgasị iche iche akpọrọ Civil Society Groups na Uganda akatọgo n'ozu oke ya bụ atụmatụ atụrụ iguzobe iwu akpọrọ Protection of Sovereignty Bill ma dọọ aka na ntị sị na nke a nwere ike imekpa ọnọdụ akụnụba ha ahụ dịka a na-enwe nrụrịta ụka kpụ ọkụ n'ọnụ ka a na-ejikere maka iweta ya bụ atụmatụ iwu n'ihu alaka omebe iwu. N'oge nwere ọgbakọ ndị nta akụkọ, onye bụbu minista kabinet bụ Maria Matemba katọrọ etu esi wee na-eme aka ọkụ iji wee kwado ya bụ atụmatụ iwu bụ nke a na-eweta n'ihu alaka omebe iwu. Ya bụ atụmatụ iwu bụ nke ga-eme ka ọ bụrụ akparamagwa ekperime ma bụrụ nke nwere ike ịkwalite ọdịmma ndị mba ndị ọzọ megide ọdịmma ndị Uganda ma mezie ka ndị mmadụ n'otu dịgasị iche iche bụrụ ndị ga na-enweta nkwado ego dịka ndị mba ndị na-arụ ndị mba ofesi ọlụ. Ndị na-akatọ ya bụ ihe mere ka amata na inyocha iwu dị otu ahụ bụ nke ekwesịrị ka ejiri na-eme ihe na mba ndị ọzọ ma bụrụ nke o kwuru na ọ bụ nke eji wee chọọ ka ememina ọnụ mmiri okwu ndị na-agba gọọmenti gba. Ka o si na-adị, ụfọdụ ndị Uganda bụkwa ndị si na ha kwadoro ya bụ atụmatụ iwu. Otu onye ji ego achụ ego nakwa onye na-achịkọba ihe mmemme akpọrọ Events Organizer Elijah Rabuwoni mere ka amata na inyocha nkwado ego a na-enye ndị mba ndị ọzọ bụ nke nwere ike ịbara ha uru. Ndị ọzọ na-atụ ụjọ gbasara ajọ ọdachi akụnụba nke ahụ nwere ike ibutere ọnọdụ obibi ndụ ndị mmadụ nkịtị na Uganda. Onye na-anya ọgbatumtum eji ebu ndị ije bụ Samuel Musoba dọrọ aka na ntị mee ka amata na ibelata ego ndị mba ofesi na-abata n'obodo ha bụ nke ga-ama aja aka nye ọnọdụ achọmnta ego nakwa ọnọdụ ezinụlọ dịgasị iche iche. Ya bụ atụmatụ iwu bụ nke butegoro obi adịghị mma n'etiti otu dịgasị iche iche ndị nta akụkọ nakwa alaka ụfọdụ nke ngalaba ndị nnọrọ onwe bụ ndị si na ọ ga-akwada nnwere onwe ma kpaghaa ndị ji ego achụ ego ịbata na ya bụ mba dị na East Africa. Otu Nigeria Nationwide League One NLO enyego ntaramahụhụ nke ịchụgodo nwa mgbe ndị ọrụ nakwa ndị otu egwuregwu Ahụdịyanem FC maka akparamagwa iko ha kpara n'oge ha zutere ndị Right to Win. Mmadụ atọ sitere n'otu egwuregwu Ahụdịyanem bụ Anayo Chukwujekwu, Christopher Ọnụ na Emmanuel Ibe ha na onye team manager ha nakwa onye head coach ha bụ ndị eboro ebubo na ha wetara nọọ mkparị na ya bụ egwuregwu. Ndị anụnwa bụ ndị akpọrọ aha bụ ndị a machiri n'ihe ọbụla a na-eme ya na ya bụ league wee ruo mgbe e mere mkpebi ikpeazụ site n'aka ndị otu kọmitii na-afọ maka ntaramahụhụ. Ndị na-akwado otu egwuregwu Ahụdịyanem FC bụkwa ndị achịkwara nwa mgbe site n'aka ndị otu league ahụ. Gbakwunyere nke ahụ, Ahụdịyanem FC bụ ndị a dara nha $500,000 naira
ma bụrụ ndị a gwakwara ka ha dee akwụkwọ ha ga-eji wee binye aka na ya iji wee kwuo na ha ga-eweta ezi nchekwa nye ndị na-achịkọba egwuregwu n'oge egwuchara mmaja amajara ndị mmadụ n'oge ahụ. NLO kọwara na o nweghị akara ọbụla e nyere Right to Win FC, mee ka mata na ebe asọmpi bụ nke onwe ka ndị ọrụ ha si wee gbahapụ n'agbanyeghị ya bụ mmekpa ahụ e nyere ha. Cheta na ị nwere ike isonyere ABS n'akụkọ nakwa ihe mmemme ndị ọzọ anyị na-eme ebe ọ bụla ị nọ n'ụwa site n'ịbanye na webụsaịtị anyị na www.absradiotelevision.com. banye na YouTube channel anyị na ABS Radio Television, sonyere na social media handles anyị na ABS Radio Television na Facebook nakwa ABS Radio TV na Instagram na X. Gị nwekwazịa isiokwu mere akụkọ anyị kọrọ gị. INEC ekwupụtago na malitego agba nke ikpeazụ nke ideba aha ndị ga-eso wetu vootu akpọrọ Continuous Voter Registration gburugburu ala Nigeria. Gọọmenti etiti akpọgo oku ka enyocha ogbugbu egburu ụmụafọ Nigeria na South Africa. Otu Civil Society Groups na Uganda bụ ndị katọgoro ya bụ atụmatụ iwu akpọrọ Protection of Sovereignty Bill. Cheta na onye apụtakwa n'elu ụbọchị Mọnde abịago na njedebe na Anambra Steeti. Gọvanọ Chukwuma Soludo ewechietego n'ozu oke ihe ga n'anya ya n'ọnọdụ nke obodo nke akụnụba nakwa mmụta site na ebe ntụkwasị obi ọfụ n'udo tọrọ atọ. Anambra Steeti a na-achịkwago ọzọ n'ụzọ nke aganiru. Sonye n'akụkọ ọma a. N'ebe a ka akụkọ ụwa kọrọ n'ụtụtụ a, eji m aha ndị chịkọbara akụkọ ụwa na-asị gị daalụ maka ige anyị ntị. Ka emesịa.